na bikonu achọrọ m ka unu gwa m ma na-erizin zikwa ọfụma ka ọ na nlọ ka m nọ as in the way ife niile si eme ụwa nwee ka ọ dị na we pack yes kpọgodo your brother wife chukwu na-abịa ka mmadụ nna ka ezi moto m ụnyaahụ after campus ya ụwa ifo nwee ka ụwa dị ụwa ifo nwee ka ụwa dị that particular islander dị ebe a ntụrụ aka eleghị ya on 6 ka ele ya eji m maka ya baa first flight ka mba na United Airlines nọdụ Asaba kịta ele moto ahụ ụnyaahụ that woman meet si mụ ọ bụrụ moto a ka mma anya na ọ enye m ihe kali moto a onyekwa m ya just ihe m ga-abụ confirmation na statura ga mofi ka m fụ ya o nwere ike nkọbịa kịta ọ dịka arenji ife niile nọ n'ụwa na-eme for a reason that particular moto a of course na ọta ka m kwesịrị ịbịa buli ya elegi ya mana ebe ahụ ghọtara maka na the woman akogolu m ka ihe anyị Jesus Christ of Nazareth ọ dị nke ọmụwa bụ the most luckiest person enwere n'ụwa ilego moto afọ among moto niile dị ebe a moto niile dị si ebe a sọ nke a ka ele ụnyaahụ the woman sigodu na ọ ya bịa golu moto ma amalụ m igolu ya mana ndị mmadụ nwere ike ifili like na ọmụwa golu ya maọbụ na isi n'azụ jee nye mmadụ ego si anyị egoli ya onwere amarọ m igolu ya amarọ m ebe o si and achọkwụlọ m ịma wife dị omimi adị m very happy azin ihe niile jos mezie m dịka egwu a na-atụ m ọkwa ime ife ọya abụ onwe ebe ọ ya abịa ije ọ dịghị ka ijefugo ebe afọ azin onwe ihe ya bụ ome ọ dịghị ka ife emefugo ọ na-eme one anyị isi adị nka na nla ihe ọma Chukwu na-emere m onye mere karịa m onye wenye aka ya elu adị nka na nla ihe ọma Chukwu na-emere m onye mere karịa m onye wenye aka ya elu. Thank you so much. Onye bụ aka ego Ihiala